na-akpọ east, west, north and south asụsụ Igbo? East, East ọdịda anyanwụ. East ọwụwa anyanwụ. West ọdịda anyanwụ. North. North ugwu. Isi east bụ gịnị? Ọwụwa anyanwụ. West, Ọdịda anyanwụ. north, Ugwu. south. Ọdịda anyanwụ. And so we don't have the capacity. Isi ọdịda anyanwụ gakwuo n'ugwu gakwuo Ọwụwa n'ọdịda. anyanwụ. Ọwụwa anyanwụ. Nyetukwa oge họrọ ọzọ. Ngwa east, west, north and south. East ọwụwa anyanwụ. West West ọdịda anyanwụ. North, North ugwu. south. Ọwụwa anyanwụ. Ọwụwa anyanwụ. Ishebe. Ọsabịa steeti like. Nyere gị aka. Onye ọbụla agaghị etinye ọnụ ebe ya na ya ga-esi eke ego ahụ. Kedu onye ga-etinye ya? Nwada, dapụta. Dapụta. Tinye ọnụ, ngwa. Enwere ọdịda anyanwụ. East, west, north and south. Ka ọ bụla i were gị gwa anya aha ya. Ugwu Na-ekwusi ike. Ugwu north. Ọdịda anyanwụ west. East wo East wo ugwu ọdịda anyanwụ. East ilu, oke ugwu ọdịda anyanwụ. Ugwu ọdịda anyanwụ, ọwụwa anyanwụ na mgbada anyanwụ. Onye ụmụ ọ na-ege. Dapụ. Oh my God. Ka ịnwa. Kedu onye m na-ahụghị ihe? Dapụta. Ahụbeghị ihu gị bata, ahụra m ihu gị. Dapụta. Ngwa. East ọwụwa anyanwụ. North Na-ekwusi ike. North ugwu. West ọdịda anyanwụ. South ndagwu. It is smoke Igbo. Ọdịda abụọ na-etewe east na west eji azụ ọdịda. Ngwa nwaanyị ọcha dapụ. Iriela ego m ihe eburu ibu. Ngwa nwaanyị ọcha dapụta. Onye mmụọ na-ege. Ngwa. East Jisi ike nwaanyị maa mma. East ọwụwa anyanwụ. South isi mmiri. Mana ọcha gị chara nnọọ na mma ga-emere ị ga-eji ya na-eme TikTok. Kwema. Ngwa dapụ. Ọdịda anyanwụ. Bombastic side eye. Dapụ. Maka mgbalị ka mmụọ ya. South mgbago. Mgbago. Mgbago anyanwụ. O obere masị gị dapụ. Ngwa nwoke ogologo dapụta. Chere kwa na ọ dị gị n'ahụ. Ọ dị gị n'ahụ. Ngwa. East ọwụwa anyanwụ. North ugwu. West. West ọwụwa anyanwụ. Ikwuola ọwụwa anyanwụ gị baghachikwa ọzọ n'ọwụwa anyanwụ. Ichete. Nwoke ọ na-eri ego m dapụta. Nwoke ogologo dapụ. Ngwa. Ọwụwa anyanwụ. West ọdịda anyanwụ. North ugwu. South mgbada ugwu. South ndagwurugwu. South Ndagwurugwu. sekwa onye nke ahụ. Bịara. South bụ gịnị? Ndịda ugwu. Ndịda. Ngwa gịnị ya soro kee ya. Hụkwa nwa obere ka iji nnọọ nwayọ. Ọ dị mma.